Now wow, in the beautiful, in there wonu. Ana ma nwa only na unu niile chọtabo. Ndị na-agwa m jisi ike ị na-ama ọfụma ị na-try daalụ maka ọdụlụ easy. And ndị na-agwa m ife abụla Igbo ị ga-akwụsị ị naghị asụ Igbo. Ọkụ ị na-anụ ife m na-ekwu? Ị na-anụ ife m na-ekwu? Kedu otu unu chee na mụ abịa America ga-anọdụ ebe a na-asụ Igbo ka unu nọ na Nigeria? O nwere isi. Mana since unu niile bịa ọfụ ka m gwa unu onye mbụ. Afa m bụ Chinechelum and abụ m onye Anambra. Nna m ọ si Obosi bịa America. Nne m ọ si Isuofia bịa America. So if I happen Nigeria, faje Los Angeles, and all about Wakambi until I'm Lu Irina Sato, and then I'm Pua Los Angeles, J Philadelphia, not about for football, years, and then Kita I'm busy na New York, eba I'm na Lolo. And come going to Kita, abuluko genine kam gana swibo. Man I'm gonna post to eba I'm na swibo, maka achomi mo ye more. Indi yemu topic dalino makam gana me more videos nibo. And all kama abulu na unugomo o abulo twa kina kuifa abulo twa kina kunka or kuyo twa inkawa kama instead of igomo o kusi suibwa. So and for na jumu abulu na amjego Nigeria ajegom abumoye ugamu ma village. And indi nona Nigeria abulu no no amalo imona indi nọ na America ọ bụ na nnefe amụfa na America ndị na-asụ Igbo ọhịlụnne like ọ wee ndị na-anụ Igbo ọ wee ndị na-akụwa obele like oh afa mbụ oh kedu kachifo mana ọ sọnsọ that level. So yes Igbo mụ adịlụ perfect mana ana m ya efe. Well aga m afa apụ be mụ mana achọbụ m ịgwa ndị bịa ọfụ ndị ruo. I got pause. Bye bye.